Potential your elephant umbrella. Let me fire to your banana leaf. Do you decode the DSTV? Ibu asina oba akwade emebi nke onye ọzọ. Ọ bụ na o nwere any of your relation, ọ bụ di gị, ọ bụ nwanne gị nwanyị, ọ bụ your husband, ọ bụ your wife na-alụ a nurse ma ọ bụ doctor. Biko mee ka this video luo ya aka. Ka ihe m na-ekwu, ndị niile nwere private hospital, Bikonu, eji m afa Chukwu ayị unu, mụtanụ ka esi edobe ụlọ ọgwụ unu ọcha. Si lapụsịa nke ndị gọọmenti hospital ka o dozie anya nọ ndị gọọmenti ka anyị na-aya. I'm here to tell you brotherly, ọ bụ na ị nwere private hospital dobe ọcha, ana m achọ ịjụ gị, some of those private hospital na-esi isi bụ ịbata na hospital ka ị nyụọ mamịrị, gị nwa bụ nwoke iwepụtagodo amụ gị nyụọ mamịrị, ụjọ a na-atụgodo ka ị ya kọntaktị ọya from toilet dị na some private hospital. Ichekizie nwaanyị mụrụ nwa arịa yele oyi ike ya agụsị, mebi na ọ chọrọ ịnyụ mamịrị, o nwere ike ọ jee n'ebe otukwulani opute ihe ọ na-amarọ. Nwee na-asị unu kee ka ndị a nwee private hospital ya esi nọdị, all those girls na-alụ ase nọọsụ ebe afọ kezi ọlụfa. Keka ya esi bata n'ụlọ ọgwụ ọ na-esi isi, keka ya esi nwee malaria bịa n'ụlọ ọgwụ mosquito a na-ataghị, keka mmadụ ya esi wee na-anata treatment na your hospital emesịkwa ọnwụọ. Air pollution ebe niile na-esi, anọkata ebulu mmadụ ịtọdonye n'ofu bed, anọkata ịbata n'ofu wọd oju eju. Ọ bụ na ị na-enwe kọstọma, divert anụfe to another hospital. Achọrọ m ikwu ihe gburu ụmụ arọba m, megabyte ụba nọ n'elili ego nọ n'ihe njekwu ya bụ nọ n'ogbe ndịda ka anyị ebido, maka na nwetasi akwụkwọ nchi nweta from gọọmenti. I'm telling you, mbịa n'ụlọ ọgwụ gị mee ya vidio, see toilet gị, see nka n'imo, kwa pipụl sifa na ebe ị na-etriti mmadụ. Unu kpọsịa afọ ego niile ahụ ya akpọ, emesịkwa mmadụ ahụnarị n'ụlọ ọgwụ unu. Onye ka m na-ajụ gị, ọ na-akazi mma? Ebe isi enweta ego ihe ị na-eli, ọ that hospital na-akwụ gị ụgwọ, ikwesị ị na-apịachi ya na-eme ya ka ọ dị ọcha. Amamụ na-echefu ego nke a na skuul ka ọ maka na onwere onye na-atụpụrụ unu ọnụ. Unu lụsi ala ụlọ ọgwụ, ihe unu nọzi bụ recovera. Ọ ya ka ndị ọcha jikala anyị mma. Ife a na-enye gị ego, maintain ya ọfụma, lụọ bedroom ahụ ọfụma. Ọbụla mmadụ bịa na your step ọ na-esi, mmadụ natasịa treatment n'ụlọ ọgwụ ga-emesi ọgbabie epụta isi na ọ bụ dọkịta. Ịmara na ọ bụ nọ n'obodo ndị ọcha na o nwere ka mmadụ esi nwa n'ụlọ ọgwụ gị ịkọwa ife gburu the person. Some ụlọ ọgwụ private hospital asị na dọkịta na-abịa ọrụ ebe 10 o'clock. Unu na-emeli too much. You people are misbehaving maka na onwere onye na-etinye elu na anya yesu na assault the person. Achọrọ m ikwu ogologo okwu nke onye chi ya zelo.